igwe mama ka nna ewe anaghị onye zuru na ọsụberu egwe bruje arọbịadure gị mụ ana m agwa ka nna ewe mberede yiri ike n'elu ụwa mberede gị eji ama dike ewe ụmụnne m ụmụ Naijiria kedu ndị enyi na-akọwa nwere ndị anyị na-ekwu ọ bụ United Pioneer vaka anyị na-akọwa ọlụvalụrụ n'elu ihe ọma mere n'elu were ike haba eziokwu ọ na-ahụrụ ya Pioneer oke osisi siri ike dị n'ugbo ebunugbe agbalị m unu na mbụ ibulu onye ori bulu onye ahụ abịakwa na Pioneer ibulu onye asịrị gbakute abịa na Pioneer ibulu onye nsị na bulie na babe gị abịa na Pioneer ọganiru bụ nke anyị olu anyị na-ala ibe anyị ji karịsị ya bụ na anyị na-agba egwu nwanne anyị na-enyere na nwaanyị aka ibe onye zara ka ibia na-aza ibe onye kwuru ka ibia nne onye ka anyị ji kasị ya United Pioneer Ndioma United Pioneer United Pioneer anyị nọzisi n'ime ya anyị nata Naijiria ebe bụ ka anyị nwere isi ọnụ ụmụ na nnukwu ibe na-ekwu onye ka anyị dị karịsị ya ka mụ na-agwa Pioneer United Club jidedịka unu ji unu anọ n'azụ ụlọ ọgwụ niile enwe Nigeria anabasigo ma Pioneer ka na-aga n'iru ya wee na nwa na m akwa ụwa m ibe mara m mgbagara m ụzọ rụọla eze amanya ntị ga-emezi ka m ọzọ igeshe ara ebu na mma bụ mbechi ma nazikwa olu ya na-alụ n'ụwa nwa ndị be anyị gajụji agwụ ya ụgwọ ibe ọ na-eme n'ụwa nwa ndị be anyị gajụji edu onye ekwe ya bụ ndị Pioneer unu ga-adị ka echi niile eziokwu echi adagwu anyị ga na-emenụ wee n'oge Chukwu ga-agba anyị onye ọbụla bụ nwanne ya n'anya dịka o si wee hegbuo onwe ya onye ọbụla bụ nwanne ya n'anya dịka o si ruo onwe ya anyị na-agba egwu nwanne karịa a na-agba egwu ọnụ ebe anyị mere rikagwani Pioneer ebe unu na-eneje anya n'ọtụtụ kụlọba nabasigo ihe eli ọba unu ekwene ka iwilie anyị agbabọnụ na-ekwula anyị ebu prezident anyị Chief Itegbu Odogwu na ndị Igbo aja bụchi ọnwa nwadụ na ndị Igbo ume nwadụ n'isi egwu
Unlimited Okaka Shamanu Dabi Shaman because Chilani I Baba Solian I Baba Ebuba Zain Chief Comrade Francis Nwakoye Shama Oye Makiliga Akiligo ni Vitoka Igwe Dotuvo Yezi Mwamwana ni Keneligi Daluwa Wona Solanu Nebulani Wakubaro Bina Kwa di Vitoka Jabale Kwa na Mahu Keneligi Kaina Ewe Ay Baba Ebu Sekatirai Agane Edola Nyakubo Honorable Uchenna Ozuwem Omala Loza one of Isiakuona Nyi Keneligi Chairman Managing Director Liga King Advice and Technology Ogamudi Suna Pioneer Hoyimubia Wegi Kadilo de Kudi Gejero Kasilo Ibe Sirijeje Ibera Webe Wedilo Uche Mada Puche Chukunenu Yegwenyi na Boitebu Oyimu Samuel Assistant Secretary Na Pioneer Kulo Assistant Secretary
dị mma ọrọbi ebe aka na-eme mmiri dị mma ebe aka na-eme mmiri dị mma arọ mmanwụ n'ali ọ na m akpọ gị ka ị bịagwa ewe Pioneer Club of Nigeria anyị bụlụ ibu wee bahụba ibe anyị na-eme ebuka nwanne anyị nwere memba dị n'iche n'iche welu anyị na-alụ erige welu anyị na-alụ ọlụ anyị na-alụ ụba egwu na-akpọ ite provost anyị ka ịbụwa ndị na-emebe ọmụma na Pioneer United Club nke Nigeria niile ezigbo mmadụ Chukwudi Anane provost anyị onye dị mma n'azụ onye bite ọka ọba akwụkwọ ọgụ n'ọnụ na Pioneer Club ofu onye bụ ụzọ tube 1000 n'otu n'ọka nwoke onye na-emene n'ụwa ka esi emekele onye ara ebugbere m ka nna ewu ezi nwa m dalụ olu na anyị kere nwere gị ekene anyị gbọba ndị patron anyị ndị na-edozi ka ụlọ obi edozi vakọdụ na chief onye ka nwa nwụrụ ahụ igwe mmemme nwa n'ofozuki ndụ ezi oyi nke ka ọdụ na Chairman Managing Director Obites Really Estate and the property edu bedroom na mmanwụ keneli gị dalụwa hewe egwu na dog ndị bedroom anya erike ibeba na-eme ebuka egwu na-akpọ itegwu chief disi na onye ekpuchi nwa nwanyị eshem biya ngị ka anyị na-ebute welu onye na-alụ n'ụwa maka egweji akpọ ya nwanne ka na-etu aka ekpuchi ọnwa nwa na ofu mba ugwu aka ekpuchi ọnwa egwu akpọ ite petron ahụ igwe chief Paul Monday nwara malụbi ya ga agba ege n'ọdụ onye ka a na-ekwu ịnọ mgbe meli nwa na ofu ugwu ọgụ ịnọ mgbe melọdụ na-akpọ gị bịa ebugbo ekene gị egwu na-akpọ ite chief petron ahụ igwe chief onye ekpuchi nwa okwu ama one of amat ama one obi ahụ eze dị n'aka Chukwu eze ọ dị n'aka Chukwu nke ka ọ dị na-ebutebu Chairman Youth Ọkata na-echi Chairman Youth Ọkata Pioneer ndị patron anyị biko chili na anyị gaba olu onye na-alụ n'ụwa nya ka Chukwu ji agozi onye agozi iwe bụ na ọ na-eme eme patron na anọ ya nye enwe n'isi egwu na-akpọ ite ezi nwa m injinia ka na-ike bụ na m wee gwa ofisa na Pioneer United Club nke Nigeria niile onye owubuli ya egwu na mudo ezi nwa na anyị kenekwere ga-ebi ya okwu na mbalaga niile onye owu nwa m aka na-edozi ibe egwu webe na akpọ jenareto onye bụ aka na-enye ọkụ n'ọka ezigbo nwa m na anyị kenekwere gị na-alụ ewuwe egwu na-aga egwu na-akpọ itegwu former chairman anyị
Club nke Nigeria niile egwu na-aga bọọdụ onye dị mma ka egwu na-agba ndị dị mma ka egwu na-ebute n'elu ụwa anyị nọ Pioneer United Club ọkasị akasị klọb niile haba egwu ekene Injinia Chinedu Akwaọzọ na anyị kenere gị Injinia Chinedu Akwaọzọ bịa gbalị igwe memba injinia nwale nwanụ n'oge aka na-edozi ụgbọala aka na-eme ụgbọala ha dị mma injinia bana ebita ya ka iji eli n'elu aka na-eme moto ha dị mma ezigbo memba na anyị kene nwere gị daalụ ya ekwe kelego memba ọba Christian ọgwụgwụ ọma agwa memba onye ka a na-akpọ ozo mma gbara niile onye ifite ọka egwugwu keneli gị netwọk andikebu merchandise onye ka iji eli n'elu ezi nwa m amalabele chukwu gozie gị egwu na-akpọ ite memba ike ọhụrụ memba ike ọhụrụ agbagide oyimagbagido onye ifite ọka bịa ọgbagide anụ nwere obi igbo na-agbala ọsọ ebugbu ekene gị aka na-enye ịchọba nna dị mma n'ọka ana niile dị na saịtị n'ogbe n'oyima agbọghị na-ebiwe eji eli ụmụ onye ifite ọka bịa ogwu oyibo kpọrọ lọnde ejenti ya ka iji eli n'elu oyima agbọghịdo ji ifite ọka weli ndidi maka ọnwụ nne gị na ọnwụ dị na adịli n'elu egwu ekene gị egwu na-akpọ ite memba Kenneth Ozemena ezi nwa mmụọ na-egwu kenere gị memba ọba Chairman Managing Director kedu
Ganiru, haba, haba, haba. Egwu na-echeta ndị dị mma na Pioneer, United Club nke Nigeria niile. Egwu na-agba Ntememba, ọnụ Benedict ọnụ, haba. Mayor na Pioneer, Capital Oil and Gas, nationwide. Chairman Managing Director, Akumu Holiday Inn. Yabanyi bia mwamuli. Yenabanya, Nubu Abago Mwedisona. Nesiba mwamwane kukemeliki taluma. Yeku naga, koja kena memba madabuchi okeke. Haba, ayaga namba ukwu. Dogo n'ebe tete, nwama onye mba ukwu ọwụwa. Egwu ka iji eli n'enu, eze ego ebili Igbo niile. Ọlọgbalọ na amụ eliena, ayaga na mba ukwu. Eziokwu Chukwu gozie gị n'alụkwa ọwụwa. Egwu na-akpọ Ntememba, Ivanyi nwa ife jiri gaa. Memba, Atiku na Timba bịa. Aka na-emebe Timba n'ụmụ ọgbọka. Ezigbo nwanne mmadụ gaa n'iru ewe. Egwu na-akpọ Ntekwe, Memba, Yebere Ogbonna, Memba, Dede Naro Chukwu, Trọbila. Na Odu Stadium n'Ọka gị na chụrụ ọnụ gị ndalụwa ekwuwe. Mberede yiri dike mberede nwe ka eji amalite ha na-ekwuwere m ka anyị gaa ekwuwe. Egbe ejeli ije ga na Pioneer United Club of Nigeria niile. Ndị ama ama na-enu, ndị ama ama na-emere nka na ya egwu ekene. Egwu bịara unu. Egwu na-akpọ ite n'Osopita. Memba n'Osopita na anya ekene gị mmanwụ bịara gị. Ikuku ego na-ama ọbịa niile bịa. Mgbe ego jiri dị na Pioneer, senior driver. Onye ka a na-agba mgbe ego jiri dị na Pioneer, senior driver mmanwụ na anyị kelere gị alụkwa Peter Dike. Egwu na-akpọ Ntememba, Chukwu ụzọ nwosi na ọmụmụ bịa olu ego na-eji. CEO, Managing Director, .4, họtelụ nke nwere isi ọnọdụ na ana mmanwụ niile. Shidonu bịa gbalị Igbo ọ na-egwu na-eche gị. Anụ nwere obi Igbo na-agbalị ọsọ. Ihe bụ n'aka Onele, wee nye mgbagwo bụ nke nwanne mmadụ n'alụgwa ekwue. Wee nye nwe .4 họtelụ. Ibe ọ bụ na ị chọrọ n'ime ya, na anyị nwere ya gawa. Were ọsọ weli ije bịalue n'ahịa ya. Egwu na-akpọ ite Oyibo Chukwu na onye dịrị ibe. Memba, Mkpume na Anọka, Oyibo Mkpume Anọka ewe. Etu ekweli okwu, onye mbudo ọkọka bịa. Immigration officer, ị na-anyezikwa akwụkwọ eji eje obodo oyibo. Gị bụ aka na-agba akwụkwọ, anyị ji eje obodo oyibo. Ezigbo nwa mụọ na anyị kere ya ka mgbe Mkpume na Anọka.
abụ nwa Jodenna onye Ifite Ọka bịa Chairman Managing Director abụ nwa Jodenna Block Industry Nigeria Limited Ọkaka Pioneer United Club Ibo bụ dị na-achọ egwu na-agba ite memba nwanne Obi Digwe bịa memba Nike Communication TN Ụzọka Plaza n'Ọka ezigbo ngwa bụ udo delege aka na-eme pasiporo dị mma nwanne ka na-eju aka ilili wanụ n'ama igwe Ọka ebugbo ekene gị nwanne mmadụ na alụgwa ewe aka na-eme fon ọdịmma aka na-ele fon ọbụ gọvanọ ịchọrọ na fon n'ọdịna gị abịa ego na-akpọ ite memba Chukwuzie nwa m Chukwuzie nwa ọzọ ekwe na-egbu bịa Didon Managing Director Didon Nigeria Limited Ọkaka Dealers on Digital Phone and the phone access ezi nwa mmụọ na anyị ikelekwere gị n'alụgwa ewu onye na-alụ n'ụwa nwanya ka chija bụ ya gwọ Purishenu na anamakwalishi United Pioneer United Pioneer Ndoma United Pioneer United Pioneer Ndidi eji ike omume dị na mgbakọ nwanne nke m onye mgbakọ bụ oge ide mgbe gị ka na-ewe Dealers on Timber and the Calibers ezi nwa mmụọ na-egwu memba egwu na-agba itegwu memba Chika Eze Nwankwọ Chika Eze Nwankwọ egwu anyị elote gị egwu anyị ọ na-elote gị onye ka na-agbakụri na nwanwanụ na-egwu lọt oji simenti emọgụ oji road emọgụ nwanne m n'ume ọgwụ Ọka ka ị nwere isi ọnọ ya wee na mmanwụ kerere gị na alụgwa ewe egwu na-agba itegwu igwe dị mma Okoye memba ọdụdụ nwa na-eli ya lie na-egbu Chairman Managing Director igwe dị mma Comfort Zonu na Roma Junction egwu Chairman Amudo Village n'Ọka Chairman Omivesili na anyị dịka na bọọlụ mbụrụ n'ụba ebu Chairman